INYINESE Omire ekenekwe m unu. Inyi rienu, inyi ṅụọnụ, inyi maka anụ. Ekenekwe m nwoke kene nwaanyị. Kene onye ukwu wee kene onye nta. Onye unu na-ahụ n'ihu ya onyonyo ahụ Nnaemeka Ireru na chi. Mana ihe eji mara m oriwe akụ. Ọnụ Ikorotv ka anyị nọ n'ụbọchị tata. Unu mana ihe anyị nọ ọrụ ahụ ị na-agagharị n'obodo. Ihe eji wee mara ndụ ka ọ na-ana ana. Anyị gaa anyị avọfta ya. Tata anyị nọ n'INYINESE. Unu na-anya n'elu ka unu na-ahụ nwata nwaanyị na-akpụ ite. Ya iji gosi na ihe ewu ihe eji mara inyi. Ị gaa n'Ọka, ihe eji mara Ọka na Ọka na-akpụ ụzụ. Ị gaa n'Ọhafịa, ihe eji mara ndị Ọhafịa na ha ji osisi arụpụta ihe dị iche iche nya nke ndị oyibo mkpọrọ kapịnta. Ị gaa na Nnewi eji azụmahịa wee mara ndị Nnewi. Ihe eji mara inyi na inyi na-eji aka na ụrọ akpụ ihe dị iche iche. Anyị bịara ka anyị gbakerenụ ka anyị jekwuru mmadụ n'ọnụ na one na-akpụ ihe ka anyị na-ahapụ ọka obere akana maka na ndị Igbo si nọ ahụ okwu ahụ ọsịsa. Mgbe ka anyị gawa n'ụnụ. Ma anyị na-ekene gị. Anyị hụghachiri ihe kpụrụ. Do anyị chọrọ ka igwe anyị aha ga-egwe anyị onye ebe ewu. Aha m bụ Akavude Iromanya. Abụ m onye Ụmụachọgụ. Ala alụkwa m Ụmụachọgụ. Arụmụchieze. Ma anyị chọrọ ka igwekana anyị eyi ọkpụkpụ a akwụ na-akpa ọkwakwa okpuru ihe ndụ. Ọ m ọkpụrụ ya. Nje mgbe ebidoro njere isi bido kpụrụ ihe ọkpụkpụ. Ere nshi bido ya bụ ka m chiogotere. Ala erukwu okwu handiwọk. M were ga bute ụrọ were mụrụ ya kpọọ ya kpọkata ya wee mụtaji anya n'ụdị a. Nwere ihe mụjere ya. Mma m na-akpọ ya. M leri ya anya nya na-akụzikwuru anyị mma anyị mgbe ọ lọ ndụ. Ere m shi mụta kpọọ ya. Ma anyị chọrọ ịjụgụ na Arụmụchieze ọ na-ego ndụ akpụ ihe ọkpụkpụ. Arụmụchieze ndị na-akpụ ihe ọkpụ shine mana ha lụji ndụ. Anyị na-ekwu ndị ndụ nọ ndụ nwe na-akpụ one ka ha ndụ. Mmadụ ịtọ nka London mana ha le ha akpụfute ha akagwo. N'ime mmadụ ịta ọsọsọ nnara gị ihe nka na-akpụfute. O nwekwara ofu onye na-akpụfute. Ma ịma na na-asị anyị si ka anyị bịaruo maka na ihe anyị nọ ọrụ ya wụ ịjụ ese. Ịbịa n'inyi ọkwara ihe ọkpụkpụ ka eji mara ndị inyi ka o nwere ihe ọdọ. Ọ ihe ọkpụkpụ ka eji mara INYINESE. Achị na ihe ọkpụkpụ eji mara inyi na ọ na-anaji ana anyị si ka anyị bịa mara o wee eziokwu ka ọ wachi. Ọ lagwa mana ndị na-akpọ ụka lọkwa. Onwe obere mmadụ ka hụkwara. Mana ọ ihe ọkpụkpụ ka eji mara INYINESE. Nne ka ewu na-akpụ ya mmadụ n'one ka ịmụjigworo ihe. O nwere m mụjiri dutola ndị ala mụjiri ya gachara akwụkwọ. And ha ekweta egwu maka ọrụ ndị ya shiri ike. Ụmụazị gara akwụkwọ gụrụ ihe akwụkwọ laga. Ma biko anyị chọrọ ka egwu anyị nji ihe ọdụ ka onye mere nyawa ọkpụkpụ ihe o ji doka a na-agbara ya ọsọ onwe ezi ndụ na-echi nye utunye. Anyị chọrọ ka egwu anyị nji ihe ọdụ ka onye akpatara ya. Ihe mkpatara o ji doka ala agbara ya ọsọ ahụhụ ụdị ya. Ịla dị ike iwe malite mmi. Mbido ijiji ịla agadugwe lagụ. Ị ga-ebute ụrọ. Ibute ka ivukwere ya lataba. Ịlataghị aka ọnya. Ibido Daniela mmiri. Bido osusu mgba. Isuke mgba a imisiji anya la ụrọ a eberela mmiri. Ile otu kwuru ya kpọba. Mgbe ịkpọkajiri ya epalikwe gabala agụ. Ya gbuwe ahụrụ gbuwe nkụ vuletebe. Iveteke ihe a niile ile obido lụọ nyere echi alụ ya wodola kola. Ọnya mere ụmụ mmadụ wee negburu ukwu anya. Ọ chere agụla egbu ya ọghara ụzọ. Nya okwu m bụ o nwere ụlọ nshi eme ya ka emebiela ndị ọgbara ọhụrụ kịta
ama ma akwụkwọ ole belete ụmụ boys na ụmụ girls ewere bịa bịa ahụ ya maka ike agwụgwọ anyị ya ka emewe ya na ụdị ọgbara ọhụrụ emebi ya na ọgbara ọhụrụ ụdị ọgbara ọhụrụ kịta maka na ukwu ndị a mgbe ochie a ọ kara ahụ ọ ihe nwe ekike m mma anyị anụgwu ihe kwuru ịma na ihe mmadụ na-eme ka o si enweta ego na-egbo mkpa anyị chọrọ ka ịgbakana anyị ihe ọkpụkpụ nwe nje ọ na-agakwa ahịa ihe ọkpụkpụ na-aga ahịa ọ na-aga ahịa ma ekpofụta like m onwe ndị nshi ugwu Awụsa bịa zụkwara laruo ndị nọ n'ugwu Awụsa vụga nke ọzọ nya gbadata akwụkwọ ọzọ bịa goko ehuru parala na nyawu ihe na-aga ahịa nya alọ na-aga ahịa ihe lọdụkwa ụkọ ego dukwuli ya ego ne ka nke nwe ego ne ka ị na-ere nke ewu 15,000 nke kwan nke ewu 10 nke kwan nke ewu 25 nke 25 nke ewu 25 nke kwan then ndị nke ahụ nke ewu 5,000 ndị nke 4,000 ya ere sheri ya anyị ekene gị mgbe anyanwụ ihe ego dịkwa na ya ego dị ya ma ike dị ogo rụfụta nsogbu anyị na-ekene gị ndeme mma anyị na-ekene gị do anyị chọrọ ka egwu anyị aha gwa anyị onye ibe ewu ụlọ ege aha m Cecilia Chibuzo be Nwachukwu Ọhamagwọ onye Elugu Akwụachi ndị ụmụ Ulewengu ala alụmụla agbara iji na ụmụ Ilem na ezinụlọ ndị be Onyele mere anyị na-ekene gị mma anyị ọkwakọ okpuru ihe ndụ ama okporela aka m anyị chọrọ ịjụgụ ihe ọkpụkpụ ọkwanya ka ọkwụ ihe uwe eji mara inyi ihe na-akpụ ma ọkụ ma ite ihe m ga-ekwunyere ihe eji wee mara ndị inyi anyị chọrọ ka egwu anyị ka egbakene ndị inyi njere isi bido kpụwa ihe ọkpụkpụ ere m si wee bido kpụwa ihe ọkpụkpụ lawo na ka m bịara jila m hụrụ la akpụ mama nnukwu anyị nne ji m bụ ihe mma akpụ m wee shi ọla akụziri m ihe nyachi m lele ha lia na mma mụta ọla akpụ mmeli anya nya mede ụfọdụ jide aka m aka were na-apịji ọpịjie dị ọkpụrụ m wee shiri ere a wee mụede wee mụta ere eshi akpụ ma ite ma ọkụ mana ọ jere azụ nne anyị ukwu aha ka m mụtajiri ndụ nke oberela ndụ ntọrọ bịa ha were bịa ha egushi m shim mule nke na mụla akpọtafuti shim ha lee akpọrọ m ha mkpụkara ha lụga ha bịa woro m wee bido je wọla akpụje ele ụdịla ma anyị na-ekene gị abịa na agbara iji dịka mmadụ nọ na-ekwu unu ndụ akpụ ihe na agbara iji ka anyị ha akpụ ihe na agbara iji ere anyị eshi ehe nne ndị lọ ndụ m bịara bịa mmụtarị ọkpụrụlala agbara iji enweghị nso anyị akpụ ihe anyị ruru mmadụ lese ndụ m bịara bịa nkala akpụ ya ruru mmadụ na-ese na agbara iji na-akpụ ihe anyị ruru mmadụ lese na-akpụ ihe nkala akpụ mere na nwekwara ndụ mkpụgoro nkalọ mara ha akpụfute ihe ndị agbara ijila anyị chọrọ ka anyị jụọ maka na ihe anyị n'ọrụ ya wụ ịjụta ese na ịchọfụta achị na ọkpụkpụ ihe na inyi na-anaji ya ana anyị chi ka anyị bịarute ka anyị jụọ unu ndụ na-akpụ ihe ma o wee eziokwu ka ọ waghachi ihe ọkpụkpụ itele ọkụ la-alaji ala larụmla agbara iji na Elugu Inyi ndị Elugu Inyi enweghere eme hụrụ mma akpụ ma ela ọ ndị agbara iji uji ihe mma akpụ arụmụsọ mmadụ ahala abụ a akpụchikwala anya na ụfọdụ anyị kpụcha
pafụtala nkwọ ha bịa zụghara were ahụba ndị mma akpọ ha ike adọghị ha lala ụla ka ha mma ala ha eshie nne na nnekewu onwekwarị ndị imu ijere ọkpụkpụ ihe ka o ji ewuru ọnwụ na-achọ achọ ichi ọnwụ na-ahụ ọgwụ nwere onye nnọchiri anya gị nwere ndị nnọchiri anya gị o nweghịkwa maka o nweghị mkpere na ya la amụma ọsọsọ nwunye nwa bụrụ nwunye nkata ọnya bụ ihe m bịara m kụzieri ereshi akpụ ite lereshi agba ọlụ ite ọkwụwa ihe ọ mụtagwara amụta o nweghị mkpere abịa mụ maka na ahụhụ karịrị imi onye ọbụla la-agba ọsọ ụmụ ọgba nta ekwe ha abịa mụ maka ite nya na ahụhụ na-eme na onwe ozi onye chọrọ ichinye anya na ya ahụhụ ahụ pụtarala eji ha echinye anya akpụme maka lọdụ ahụhụ ma mbute ụrọ ma osusu mgba isuke mgba isi ayọghe onweghị mma ekwe abịa l'imi ụmụ agbarala agbaji ọsọ la agajila ọsụsụ akwụ na nchi akụ ha ekweghịla ha la amụwa ereshi akpụ itele ọkụ maka na ahụhụ dị too much ma ịma na ndị Igbo shi anyụọ nshi shi kapịa ya ọnụ ka ọ ghara iwu otoro anyị chọrọ ịjụ ndị ya ọdụ n'uche nke ndị ya ọdụ ka na-eme maka na ihe ewu ihe eji mara enyi ọdụ nche njọ na ihe eji mara ndụ na kwuru anakpụ ndị ya ọdụ ka na-eme ka ihe eji mara enyi ka ọ ghara ịnakpụ nyawa ọkpụkpụ ihe n'uche nke aka m ọ bụrụ onwe igwe eji arụ ọrụ igwe mmesuri mmesuri anyị mkpọmkpọ ite ndị ngwa gwara awa eji azụ ụrọ ọ bụrụ enweteri anyị ụmụ ajịla ebido aha ọkpụkpọ ụrọ nweta njin mmesu mgba nweta njin mma atọ n'ụrọ maka rheumatism na-egbuji mmadụ niile ere ọkpa ka eji azụ iwere ọkpa ahụ zọcha isi ọkpụkpọ echikafọ ihe ala atari mana ọ bụ na enwe njin mma atọ n'ụrọ nwee njin mma egwe mgba ịhụ na ụmụazị ndị ọgba nta laala ha tawa bụzi asọsọ mkpata nkụ la ahọrịhụ mkpata nkụ la ahọrịhụ a ha la anyị kpata kere ọ bụla anyị enwetafute moto anyị akpọọ dị mma gba ọkada o were ọkada vulatari anyị evu eheli isi maka isi adụghị ndụ so ụmụ ihe ndị ahụlụlụ eme ereshi were ihe oyibo nyere anyị aka ereshi eme ya ka emewe ya na agbara ọhụrụ emebe ile ọgbara ọhụrụ njin ala arụ ọrụ ịhụ na onye ọbụla la agaji ihu ka ma ihe eji mara inyi alala maka ihe nka mkpa na ihe eji mara inyi anana ọnya ka ihe eji mara inyi ghara na ọnya dụ mkpa iru obodo niile ndị ike ike dịka achịbe nna m ihe eji mara ndị ụmụ ule ngwuwu na agbụrụ ha niile ewu dibe ọsọ nya bụrụ dukere nneke m nnọ ha mmadụ ọbụla osishi nji mkpata mkpa akwụkwọrọ ha onye ọhafe ejiri mara ndọba anyị ma ọbụla ọchị ikele gbu mmadụ o nwere mkpọrọgwụ eji nweta esukia chi niile elu akụ onye ahụrụla enwere onwe na izu ụka so ndọba anyị ekweghị ka nya ihe eji mara ha huo okweghị ka aha ha huo so na o kwesịrị ka ndị inyi gbaa mbọ hụ na ihe eji wee mara inyi ehuhu ehu na aha ha ehuhu maka ọ bụ na onweghị mmemme nwala aha ndị inyi hụrụ ehu omenala bụ ihe eji wee mara obodo ihe a eji wee mara obodo eru eme ka ọ dịgide nwa tocho chokwu inya ụmụ fụta ha echokwunye ihe ahụ ihe bụ ihe ha ma ahụ be ha ihe bụ ihe ha ma ahụla ibe nne ha ma ndụ gagworo ji na mba ibe ntere aka dịka ndụ gachara imo ha ọsụrụ nwere ihe eme n'ibe nne ha ha ma ahụ ma ha gaa ibe nna ha ewere na-ama obodo ahụ lụrụ lọ ihe ndụlụ ime ma anyị na-ekene gị anyị ekene gị ọfụma na nchịkọ n'ikpeazụ ihe a niile akpụrụ akpụ ichesachara aka maka ụfọdụ ga na-ahụta ya ihe ọkpụkpụ ego adịkwa nne ya ọkwa n'oyi ahụ ka ọwụ nji anyị chọrọ ka egwu anyị nji ere ochie aga eri isi eri ya ego adịkwa ya ihe ele anya ego dụlụ imi dushie ike ahụhụ dụlụ imi ọ dụtara ahụhụ inshi dụka ego inshi wọrọdụ ịhụ dụka nke mụmpala aka ekpere nke udo anyala alụlụ ndị ọlụ ha mgbagoterela ere ọdọla aka m na bụ 2000 naira ka eri
ha zụjara anyị ọha machi ife ha merechi ndị ọjọọ mana nne ka anyị na-erechi ha 2000 naira. Doka ite nwe ego ne ka na-eri ite. Ego ne ka ị na-eri ite. Ite mmiri ahụ dọ ngara ọlụ mmere seti ndụ la 10,000 naira. Seti ndụ nke ukwu la 10,000 naira. Nke obere. Ndụ nke obere nwa ere 5 ere 4. Ọkụ nke eji agwọ jigbo seti ọkụ ndụla anyị na-eri 3,000 naira la nkwin. Nke ha ọwụ ọkụ akwụ ahụlụlụ iwe erere nke ya eregwo nke ere 10,000 naira. Ọ ihe ereri ndụ nji akwawa ozu nwere ike ha bịa nwanne echi bịa wori wodalaga be ha. Ndụ nke obere lọwọ ibe akpa ya bụ ọkụ aghụghọ ọkụ ndị eji eri ofe ọha ha ma ọ bụ ofe ọbụla. Ibe anyị mere ndị ahụ ere anyị eli anya wụ 1,000 naira. Eroshido ụmụ obere ite mmiri la nke ntala ụfọdụ ji eshi ọgwụ ndị rheumatism mma ya ha gotie ewegere mma eshiri ha ọgwụ ewere shi ọgwụ seti ndọla anyị lere ha 1500 ere 2000. Eroshiworodo anyị na-ekene gị mma ime nwanne m nwoke nwanne m nwaanyị inugo maka Busy Brain Gadgets. Busy Brain Gadgets bụ ndị na-ere akụrụngwa dị iche iche nke banyere iPhones, JBI speakers, headsets, AirPods, PlayStations, phone accessories, MacBooks. Ndị anụnwa bụ ndị na-ere nke ọkpọkọpụ ya nke ezigbo ya. Ị nwere ike nweta nke ọhụrụ ma ọ bụ nke si ala UK wee zibata ka o si wee kụọ ụtọ bụ na ihe ndị a niile bụ nke ezigbo ya ka ha na-ere ma bụrụkwa nke na-aga n'ahịa ọnụ. Enwekwara ike izitere gị ya n'ebe ọbụla ị nọ n'ala Naịjirịa ma ọ bụ na mba ofesi. Kpọtụrụ ha n'akara 081 477 80068 ọzọkwa 081 477 80068. Ebe ị ga-enweta ha bụ na nọmba 58B New Haven Market Road, Enugu. Ma ọ bụ kpọtụrụ ha na email ha na busybrain689@gmail.com. Busy Brain Gadgets nke ọma ya. Ma anyị ekene gị. Anyị chọrọ ka ịgwa ndị inye aha gị na onye ebe ewu. Aha m Ọbịageri onye Ụmụagụ ala alụmala agbara iji obu agụ Ụmụchukwu ala gbawa ọchịtachi. Anyị hụrụ ihe akpụgachiri akpụ ọgụ okpuru ihe ndụ. Ihe ọma okpuru ya. Anyị chọrọ ka ịgwa ndị inyi njere isi bido kpụọ anya ihe ọkpụkpụ. Ere m chibido kpụwa ihe ọkpụkpụ ahụ na m bịara ji nne ji m ochie m hafụ biznes m na-eme m ga-akpụwa ihe ọkpụkpụ n'anya ka m ji azụ ụmụazị ndịla ya ka m ji zụ ụmụazị m bido ji akpọba ya anya ala gara m n'ihu ọnya bụ biznes m nwe. O nwere ihe uhie ahụ unu na-ahụ na anya ihe ọkpụkpụ ya nji ihe nwe ihe uhie ahụ unu na-ahụ na anya ihe ọkpụkpụ. Ihe anyị na-ahịa anyị ahụ osuso mgba ihe eji esu mgba anyị alaghị ahụ onye na-esuru anyị na-egotekwa ndị na-esuru anyị akwụ ha ụgwọ. Osuso mgba ahụrụ ịhụ nkwụ abịakwa grade ya anya nwe ahụ dị ya. Ihe ọkpụkpụ nwe omụkwarị ndị na-amụjiri ka o ji ewere onwe ere echi chọwa achọ ochi ọnwụ na ahụ ọgụ onwe ndị na-anọchi anya gị nwekwarị ndị ị na-amụjiri ihe ọkpụkpụ. Ha ekweghela ha la-akpụ ha chịla ọdụ akwụkwọ so ofu onye m mụjiri ya amụtakwana bụrụla aga ya nọ maka na ahụhụ ndị ya ka o ji enwe ahụhụ karịrị ya ha ole ha ekwere ha la-akpụ. Ma anyị ekene egwu mana uche nke njikwa n'ihe ya na-eme ka nyawu maka na ihe ewu ọkwara ihe ewu ka eji mara iyi. Ọ m na ga-akpụta ha nna na-akpụta fute ha onye chọkwa abịa m kụziere ya free ma ya ụlọ ha mụrụ ya amụ because ụlọ mmadụ kụziere m mụta. Onwe onye chọrọ ịmụ nwa ọ bịakwutere imụzieri ma kụziere anya mana onwekwarị ndị na-abịa ka imụzieri mba ahụhụ ha chịrị ahụhụ karịrị ya onwe ere echi chọwa echi nwa na ahụ owu na begu ka nwe onwe oji onye na-akpụfute ihe ọkpụkpụ ha agaghị agbelu jiri nwa dịrị ile gụrụ akwụkwọ jide pen n'aka ndị ihe eji m kwu. Ma anyị chọrọ ka egwu anyị n'ihu ibe nwe one ka unu ndụ akpụ ihe ma ọ ka achịkwa nnọọ na-agbara iji one ka unu ndụ akpụ ihe na-agbara iji ịtọ ka anyị ndụ ka nwe n'obu agụ chikodere anya nke m kụziere la mgbago ka okwu n'obu agụ ịlọ ka anyị ndụ
unu dị nọ na-agbara iji ịlọ fọ dịka eri ihe ọkpụkpụ ndụ nwe ihe ọkpụkpụ nụ ọ ihe nwa ikorobịa ma nwa agbọghọbịa nwere ike itinye anya chi na ya chọrọ ime nji okwu mgbamume nwere nji okwu ị nwere ike ịgwa nwa ikorobịa na ụmụ agbọghọbịa gbasara anya ihe ọkpụkpụ okwu nwere ike ngwa ahụ ahụhụ ịtara ka ị lata mana ịla ha agbọka ego ọbụ ịnyara gị ma o wofuru ime ka ha nyara tie mala ego ka ejila aka oleghị ọbụla ọbụ ịnyara gị ma ọ bụla ọbụ ịnyara gị ime ka ha nyaji jide ego ụlọ aka mana njikwana ihe ọdụ ka na-eme nwe ka nyanwụ ihe ọkpụkpụ ka ahụhụ ndụ na ya benete ka o ji ewuru ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ma onye chọrọ ịbịa kpụrụ ihe ọkpụkpụ maka na ọdụ ka ihe ahụhụ a bụ ihe na-achụ ha ọsọ nji ihe ọdụ ka na-eme chebatalụ njin ele anya na ikere mkpụ akwọ ọrịa mgbala njin o mebeji ya bụ problem enwere kịta chịpata njin na-eso mgba onye nwee ike mbata ọ batala ime hafụkwa nke mkpata nkụlụ ahụrụ ọdụ mgba ahụ enwere echipata igwe na-esu mgba uche nke wụ na ọ na-eme ndụ ọzọ abata n'ime biko ọsụlọ anya wụ problem ndụ osusu mgba ma anyị na-ekele gị na ohere e nyere anyị bịara be gị wee na-agbaghị ume chikwa onwe ndụ mbịara be gị onwe ndụ mbịara ka igbujiere ha ihe ọkpụkpụ ahụ ka ị kawa ahụ mujie maka ihe ewu ihe eji mara inyi ọdụ ntị njọ na ihe eji mara inyi ị gaa na kọtụ edesara onye nna akpụ ite o nwere ọdụ na ịbịa iwu onye nna akpụ ite nweji ịbịajie onwenye ị na-aja ahụ ndụ nna akpụ ihe ka ị kawa ahụ nye nwee onye mgbujiere ma ofu onye ka o jewuru achọ echi ha bịara m akụziri ha bịakwa echi ebido m kụziwere ọkwa m na-akpụ ile ele m anya elimishie m imetụ ihe nkụziere kọrekt ya anyị na-ekele gị ndeme Inyinese Omire anyị ekenekwa unu onye unu ka na-anụkwu unu ya ma onye unu na-ahụ n'ihu ya onyonyo ahụ na-eme ka ihere na chi mana ihe eji mara m wuriwe akụ anyị nọ n'Ikorotv unu ahụ were anyị si wee gaa maka ihe gbasara ihe ọkpụkpụ na Inyinese maka na ihe eji mara inyi anyị agagwo na agbara iji gaa na arụ maka na ọka ka anyị tọftara ka aka nwere ndụ nka na-akpụ ihe ndị Enugwu inyi anyị tụgharịchara onwe onye anyị hụrụ na-akpụ ihe n'Enugwu inyi ọsọ ofu nwata nwaanyị mana nwata nwaanyị si na ike agwụ ya na ọ na-ajị akpụ ya nwere Enugwu inyi niile onwe oji ike ị na-ahụ ma onye na-akpụ ihe n'Enugwu inyi ọka ụsọ ọsọ agbara iji na arụ ya wuru ihe mwute anyị na nna anyị ukwu nọ n'ụbọchị tata nna anyị ukwu biko anyị chọrọ ka etinyere anyị ọnụ ka egwu anyị ihe gbasara ihe ọkpụkpụ a nje ihe nwere ike ikwu gbasara ya na mbụ abụ m Nze Okechukwu Ebubechukwu ama onye agbara iji inyi nne m onye inyi na m onye inyi ihe ọkpụkpụ ihe eji mara ndị inyi na mgbe gboo ma rụkwa ere ha ọ ka nwere ndị ọ na-emele obi ihe dị na ihe ọkpụkpụ a na-akpụ nwewe na ụwa na-agbanwe mmadụ na-agbanwe ala alazie na ihe ndị ọcha wee hapụ nke ihe ndị eji mara ndị Igbo ihe ndị be anyị ji wee mere Inyinese nwe ihe ọkpụkpụ na mgbe mbụ Inyinese na-akpụ ihe ọkpụkpụ Elugwu ihe eji mara ha bụ ịkpụ ọkụ n'ụdị ọbụla ma ọkụ nke nnukwu ma nke obere Elugwu inyi Arụmụ na-akpụkwa ihe ọkpụkpụ ọkụ na-akpụkwa ite agbara iji na-akpụ ite o nwere ite nke ndị agbara iji na-akpụ agbụnyewa mmiri ọ na-eru galọnụ ọgụ galọn na abụla 10 ya wụ ọwelabegasị 50 gallons eji nke agba nkwụ nwaanyị na-agbara iji ka eji mara nna akpụ oge a na-akpụkwa ọkụ na ihe ndị ọzọ o nwere agbara iji nwaanyị a na-akpọ nwa adụ ọ kpụrụ ihe ọkpụkpụ kpụọ n'ụdị mfuru iche eji emechara ndị ọcha wee bịa kpọrọ ya la Lagos ya alụcha lata mana mgbe ndị be anyị na-etinye uchu na ihe gbasara ihe ndụ ere maka na ekwesịrị ihe nwa adụ a ije ọ gara ọ dịla n'aka abụ Enugu dịla nke ndị be anyị ọ bụrụ ihe ncheta na ije nwa adụ ngara
maka na mgbe ọ gara mgbe ọ gatara ihe ụmụ ya gatakwuru ya nwere nwa ji ya rite ya so ihe ọkpụkpụ ọkụ nyere ndị be anyị ego anyị na-eji isi vuru ya sika ala ụmụnze anyị fọọ ụbọchị ahụ ọla mgbede anyị gaa tụrụ anyị apụtara ụlọ ụzọ ka a na-akpọ Eziagụ oke ọkụkọ anyị apali ego chi Eziagụ wepụta ụmụnze gara nkwụ ụmụnze jere eri ite so eji ọkpụkpụ ite mara ndị be anyị mana eruzie ndụ nke nwere agbari ọsọ ihe nnu mere anyị ji agbari ọsọ ọ bụrụ na eme ka gọọmenti mara na ndị be anyị na-akpụ ite ka a na-ebute ihe eji akpụ ite ọdụ Nsụka ka a na-akpa ala ike iru ọka ka a na-eji ebute ya bụ ụrọ ka a na-akpa ya ebute ya bụ ụrọ agba ala anwụ ọkpọcha baala mmiri wee gwee ite ihe nke ndụ ka abụọ ọkụ eji eri ihe ile anya wera m ejigwere eririe ihe ọkụ a ka m ji eri bikọz ihe ndị mgbe ochie na-achọ m ụchọ ọkụ iji eri ihe nke m ji eji m ya ata ncha jiri eri ji iwere ya itinye ihe ndụ ọkụ kachi eli n'efere ọ naghị eruo ọkara awa nke efere a ji oyi ma nke ka na-adụ ọkụ ime enyi hụrụ ọka dụ ọkụ onye ka o ji wee kara efere mma nke ọdụ na mara mma n'ihe ọ nwere ihe bụ ihe ndị be anyị ndị ugbo nji wee rie ihe wee dụ ndụ onye ka ji eri ya ma aṅụ mmiri enwere m ite m ji agba mmiri ma nwee be m ka ịga aka ihu ite mgbe ahụ okpomọkụ na-ekpo n'ịga ala ite gbata mmiri ka o juo oyi onye abụghị nwecha nke njụrụ oyi a na-echili ihe a na-akpọ friji ka ọ na-awara aṅụcha akara ọkpa ala agba jijiji mana ikute nke njụrụ oyi njụrụ lere Chineke echi kenya ịṅụ ọnya ịhụrụ ihe ndị ike apụta aṅụcha anya ewere iwepụtakwa ịhụ ọsụsọ ọla agba gosirila m na ihe mbara ka ala ahụ adịghị ya mma mana nke nwe iwe iweta ikute mmiri n'ime ite ịṅụ ọnya mala ọnya ka ị ṅụrụ ya bụ ọkpụkpụ ite amaka ihe ọkpụkpụ amaka mara gọọmenti ka anyị na-ayọ ịgbakwute anyị nzute maka na ụmụ nwaanyị a na-atụ anyị gakwuru anyị gara be ha ihe ha m na-ekwu na ya nwere ihe a na-akpọ mgba isu mgba na onye nwunye nna ha ekeke ha ahụ na o nwere echi emetere ha meshin ebe INYINESE be anyị nwe ọwụ na rute nke m kwa ndekwu like ihe dịka ihe a na-eme ka ihe ọkpụkpa ghara ịna maka na ọdụ nche njọ na ihe eji mara ihe ọkpụkpa abịazie nje ndụ na-akpụnye ihe ọkpụkpa ọnụ nwere ka a na-arụta rute nke m ihe a na-eme leke ere ile eche ka m na-echekwu na-ekwukwu ya ekwu na ndị be anyị ndụ nọ n'ezie maara ya na-eme like mgba bụ ite nke nwara awa adụghị mma onye ka eji emete mgba o nwere ihe ndị oyibo na-akpọ grinding machine ọ na-adụla ụdị dị iche iche eweta grinding machine ahụ ewere ya ọ na-emepecha mgba wee ka ya ahụ bịa tọnụọ ọ gbarie mgba ahụ ọwụzi nke isibe osu ahụ emechacha aka niile anwụọ nyere ike agwụ so o nwere nke rola ya nke a na-eweta ngala eme ọ bụrụ ka nwoke a na-eme bred ọ bịa mmiri a ga-eweta bred chi ere ka esi atọ ọnọdụ bred adụ mana anyị ewe mmeri eweta ụdị ya ndị be anyị mfe afọ mara eweleta ya n'inyi ewere ya zụọ ndị mmadụ eweta ele anwe hụ ndị ọ na-agụ ọwa agụụ nla ahụ je ekpobe ite maka ihe nka mkpa ihe ọkpụkpụ ihe nka mkpa ihe eji mara ịnyịnya na ọ nke a eji mara ịnyịnya ndị be anyị ndị ịnyịnya ọwọkwa ije mee nke ndị ọcha nke a na-akpọ ceramik ọlashine nke a dọrọ mma n'ụdị nke ya mana nke ndị be anyị edo mma o nwere esi eme ya ọ dịkwa ere ọdụ n'anya nwe lokal etu amala ịhụ ya ọma mma ụmụ ndụ na-achụ ya ere nke ndụ nwe ịga igote nke ahịa kịta ọ bụrụ na iji 1000 na-ese maọbụ isii ịla egote ere ọdụ ndị be anyị emewe ọ mkpụrụ meshin eji akpụ nke a na-eme mgbe ụfọdụ egosi ihe onyonyo eji eweta ụrọ jide ọla ijide ha aka dịte na ala atụgharị erisi chọọ ime ihe iche etu ala eme ya enwere eche eme apịa aka ọ gbachiri ike ya pịa anya ọgba nwanyị apịa were nwanyị na-aga iwele dizaịn ihe ị chọrọ
so ndị be anyị iji zara aka na akpọta ọnụ ite ka ị chọrọ ịkpọta ihe ọrịa ị chọrọ ime aka ka ị na-eji na ịchọ ka ọ bendị ebendị onwe etu ị ga-esi na-eme ya ole ebendị ịchọ ka ọ gbasa agbasa onwe ị ga-esi na-ejide ya ma ọ na-atọ ọnụ ọ na-agbasa ka woji nke ibe weta ụrụ ọ bụrụ na ọ dị ka nke ndị anyị na-eme ewetagwodo ụrọ ejidegwodo n'aka apịma emede mechecha etinye emecha ochie ya dị ka olu alụla ihe ọnwụ na-adịsị ebe echile olu alụla akwụkwọ ụdịra nke a izikwa na nke ihe na-eme emeche oleghị eme weta aka ọhụụ gbamgbamgbam lọnji na-atọ ji jide ya aka imetụ ile mmiri jide ya aka ọ na-esu m otu ahụ ya ala adụ mụrụmụrụ oleghị ememe iji weta ihe ndị be anyị na-akpọ egbeke ma ọ bụ ọba ewere akụ apapapapapapa ewere akụ akụgide kụgide ọhịa na-eme ihe ka ndị ụmụachị kịta nwụchara gbaa ọsọ maka o nwere onye chọrọ nta ahụhụ mana ihe ọkpụkpọ adụ mma ịlata ahụ linyi na oyi eji mara iyi onwe ihe ọzọ inyi na-eme abụghị ịlata ahụ atụle ihe ọkpụkpọ o wetakwu ọrụ ndụ ọrụ a na-ekwu nke ahụ ekwu ọ ka nwere ndị na-abịa ibe achọ iweta nwa obere ite nna dịka ihe dịka lita galọn 15 ma ọ bụ ọgụ a na-agwago 15,000 20,000 mana ọ bụrụ na ndị be anyị lata kịta akpụ ya emebi ya ọdụma mma aga agbakwa ihu ndị gara achụ ya ụmụ ndị gara achụ ya kịta alaji kedu ndị iyi iji kwụsị ekpo ya lọya eji mara iyi onye juwes ihe gbasara ihe ọgbachi agawa iyi asị agawa iyi ese lọya eji mara ndị iyi onye ka chukwu nji gozie ndị iyi ife ọla roundabout ịla ahụ ka akpụrụ nwaanyị na-akpụ ya ọ nwụcha ndụ na-akpụcha mgbe a maara ama dị iyi ndụ nke ahụ anwụcha ndụ nke na-eme nwe ha na-akpụkwara agbalị mara ọ majik ka a na-emeji ha na-eji eme ya ere ndụrụ ihe a na-emewu echi achọkwuru ha ahụọ ọkpụkpụ ite ala ili ole enwe eji mara dị iyi nna anyị na-ekene gị ihe ọjọọ m chọrọ ịjụ nwe ewu ihe anyị na-ekwu nwe gbasara ere echi eme ihe ọkpụkpụ a ka ọ na-ata ahụ iwefu ahụhụ ndụ na ya maka na ahụhụ ndụ na ya na-eme na onye na-eche anya ịbịa butewe ụrọ zọwa ụrọ suwe mgba onye aga zoro onwe ya ike mana anyị na-ekwuzi okwu nwe ewu ka anyị mee ya na erechi eme ihe na erechi emewe ya na agbara ọhụrụ nji ndị ọdụ ka ọdụ ha n'aka nji onye ọdụ ka ọdụ n'aka ime ka ihe ọkpụkpụ a na iyi ka ọ ghara ịna ekenekwe ngụ ajụ ego odo mma ndị ọdụla aka bụ anyị bụ ndị iyi lọla gọọmenti anyị besara gọọmenti akwa si a lebe ihe ndụ anyị mkpa lebe ihe ndụ be anyị na-anwụ anwụ la ihe ndị be anyị na-anwụla erechi agbasara ya mmiri ọdụhụ ọrụ lewe la ndị be anyị na-eme ihe ndụ ere la ihe ndị be anyị na-eme lọdụ lọlachọ ịnwụ bese gọọmenti akwa gọọmenti ka ọ dụrụ ịjụ anyị ndị ihe anyị chọrọ ndị inyi agwaba ha anyị nwere mmadụ n'inyi ndị ITU ndị oke mmadụ eji emere inyi lọka ha ndị Sunrise ndị na-eyunite inyi niile nwe na-eme ihe niile a na-eme n'inyi ndị oke mmadụ lọka ha ndị a na-akpa ambasadọ ndị nke nka pụtara ọhụrụ ndị ụmụazịlụ mwepụtara ihe ọkpụkpụ wepụta nwaanyị mkpụrụ ite ahụ chila roundabout o gosikwetụrụ uche ha dị ya agbakọ ndị ahụ izu ha buru akpa ebekwa ejekwuru gọọmenti gọọmenti enyere ha aka ha echikwuo aka maka ịmụ ihe ndị a gọọmenti hụ na ihe ekwuru n'ime ekweli ya ha nyere aka ma ha hụ na ebe ya bọsara agba ya azụ ha gba ikwe azụ nke onye na-awụkwu maka ihe gbasara adeje n'inyi a wụrụ onye na-awụ ya na-akpọ kọlchọ ịmara ihe niile uche kọlchọ ihe omenala anyị na-ekwu bụ anyị ejekwuru anyị nwere kọmishọna onye na-ahụ maka ihe omenala gwukworo onye inyi na ihe ndị ọzọ ọ na-ahụ dee na ebesara ya akwa ha nke niile ndị inyi ejikọta ọlụ wee gaa iji ya mara erechi bese gọọmenti akwa ka gọọmenti gbatara anyị izute bifo ha apụọ ka ha maka na akwa ihe nkwa ohere Chineke nyere anyị ji echibe mkpu ya nwe agbakwuru gọọmenti asị ya ngwa ha na-enye anyị ndụ anyị maka gọọmenti bịa mere anyị ha omeihe ukwu a ogbodole onye akpụrụgo ọ ka bụ anyị nwachiri ya ka ebekwutere ndụ aka onye be anyị ka ọ bụ lụkworo na House of Rep ịnwa na alụchitere nwe ịgba aka ihe omenala eji mara ndị inyi ka ọ ghara ịla ka ọ ghara ịnwụ ka e were ya gwuli ka inyi tụtegolo ụra ihe gbasara ihe ọkpụkpụ kpọbịa n'ụzọ ọdụkwọ mbụ kpọbịa n'ụzọ ọdụ egwu n'ụdị mvuru ivu igwe n'ụdị eji ejiga agawa obodo oyibo ndị ọjọọ ahụ na nke ha
dukwala mana nke anyị elele ha la bụ hụ na nke anyị do mma karịkwa ori nke amaka nka ejikwa ihe kemikal ihe techike nya ahụ ya nyara ama mma onye bụ ihe ndụ na nke mana nke anyị were ewere ya mee ya ọ na-adị iche iwere eche ya ori nke iti ya eji echi nri iwere echiche eri patuo n'ala ihe ruru ọkara awa ọkara asụ kapụsara ala ọ na-eju ihe oyi ọsịsọ ọ bụrụ nke ịpatụ ite pọt ịkara aka nkute mmiri ala ata ichi aka ọ dịka ya patụrụ ya ụnyaa oju oyi mana ihe ọkpụkpọ amaka ndị inye ekwesịghị ịhapụ ihe ọkpụkpọ ndị ekwesịghị itinye ihe uchu mgbe ọka nwere ndụ na-eme ya ha aka kụjitebe ha aka kụjibe ala ewelite ya maka ndụ nke nọ nwe nwere echiche ọha achọ iche ọ na-ahụ anaghị enwe ihe ọkpụkpọ ala so onye bụ ihe ndụ mkpa la ndị ọdụla aka bụ anyị bụ ndị inyi anyị palite anyị agwa gọọmenti na ihe ndị anyị mkpa gọọmenti emeri anyị nna anyị ukwu anyị na-ekene gị isi nọnyere anyị n'ụbọchị taata anyị ekene gị ndeme daalụ INYINESE Omire anyị ekenekwe unu onye anyị na ya nnọkọrọ n'ụbọchị taata wụ Maazị Okechukwu Ebubechukwu Nze a na-asọrọ Chukwu mmadụ asị n'onye ka a na-asọrọ n'Ikezu Agụ Kingdom ihe anyị ji kpọọ ya wụ na ihe gbasara INYINESE na-echu ya ụra ihe gbasara omenala Igbo omenala INYINESE na-echu ya ụra onye ka anyị ji wee kpọọ ya Nze anyị ekene ewu ere isi nọnyere anyị n'ụbọchị taata anyị ekene ewu Maazị Ribakụ ekelekwa gị asị m ndị Ikorotv gaa n'iru na ihe unu na-eme dị mma ụwa niile amagworo ụlọ na-ewulitere omenala Igbo ka Igbo mara na ha nwere omenala na anyị abụrụ ndị ọcha Bobi Igbo ekene m unu aha m wu Ude Chinoso aha m bụ Igbo Eze Chinemere aha m bụ Ikechibuike na-ekiri na Ikorotv maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.